After Monday na social media we na-ebe akwa na akwa alele na aba na anya onyinyo. Kedu iwe melu gọọmenti u Gov Soludo ji etiliwe anya n'iwe gbasara ọgwụ ha na-eme? As long as I'm concerned with the little intelligence in way as a degree holder and somebody named his masters, the governor of a state is the #1 chief security of a state. He has the power. The governor has the 24 hours and 158.8 power through his members of House of Assembly to create laws that will protect and guide his territory. The war it begin with government. You can never win. A win and lose war. It is a win war for the government. Anambra State, and we got series of insecurity challenges and issues. We have been having them even right from the time of Willie Obiano. Manankaide and Wesikita during the tenure of Soludo abro obele insecurity. May I educate you more that the type of insecurity I know now in Anambra State, all our youth and all our elderly ones we join hand to cause mayhem in our state. Soludo is not doing what he is doing for his personal gain. Enough security. He has money, he has the capacity to provide himself enough security. He is doing it because he cares for his citizens. For so long, Soludo Nolugo, let me read his mind. Nolugo now wonder, can I come to Sonda? Manya will not state here they peaceful. On a chop, on a blend. Menka ketambe metendi uka. Menka ketambe metendi omenana. Menka ketambe metendi ukulu. Menka ketambe metendi agolo. Menka ketambe metendia. Mana wanne as onyo chichi, as a governor of a state, you are not prone to please anybody. Odele mwade mujejuwe se nolo in position. I don't favor anybody. I follow the rule, the constitution of the position. Position of where constitution ya guide you to rule. That constitution is for you to rule without fear or favor. And also that constitution is to curtail your executive power as a leader. So Naide Soludo Melu is nothing but to follow the rule, the constitution, the obligation, the oath of allegiance as well to keep safe the citizen, the life and the properties of Anambra. Soludo did not, I repeat, Soludo did not in any way interfere with the custom and the tradition of Igbo. He is only doing his duty as a responsible and an active governor of a state. Obulon and the House of Assembly Catalan will implement, will create a law that will bring about security, peace, progress, protection of life and prosperity in Anambra State. Iwa ulonya Anambra when I fight against that law. Ida kwa iwu jikwei mana oburo ibata online ikwuo cho wisi. Obi ka aye na enwa iwi na-ekwu daa iwu gọọmenti ti. Oburi but online ikwuo cho attack ya the governor or kwuo so many things. Ka ya si na akpọta ikita adowe. Na akpọta ya on a round table with governor and then the House of Assembly si ngwa kwukwekwe ihe ikwulu ọzọ online. Onwere onye na attack. N'ihe ekwunwe, n'ihe enwenwu that nerves kwuo onye. Is it because na social media dey? Let us try and censor our social media life.
You don't know what it took the Anambra State House of Assembly to come into conclusion. Some of them are called traditionalists. Most of them are called traditionalists. While some of them are Christians. But they have to implement a law that will safeguard the interests of the citizens of the state. Even they go about insecurity. During the time of Obiano, when the type of people I am, bu ndana po ndon government, ndi insecurity, ndi bunda, ndi secondary government. Manakita obodo niile gbalu gburugburu na Anambra nwechezi ndị omekome. Ụmụazị agụụ dị na arụ rapụsịrị ịgba mbọ, rapụ apprenticeship, ịgba mbọ ịmụ ọrụ afịa, ịmụ aka ọrụ, banyezie na omekome. Ụmụ kilikili ibe a na-etigasị aka. Vasị na vaji atụ ndụ mmanụ. And they talk okay, most of the videos I never drop about ndị a na-ejide, ndị udo ga-achị na-ejide. Most of them are elderly ones. Ụfọdụ n'ime ha akaligo 50. What I can go forth? Yeah, no, who the young boys self? Yeah, na young boys no me, young girls no me, elderly people no me, mandem pamadi no me, mandem pamadi, megini no me. So many social vices na coherent na Anambra State. Anakatasi na onye nwa gbadi ọkụ, anakatasi na nwaanyị nwoke mụ nwunye ọkụ, anakatasi na nwaanyị ma die mma na-akọ. All these things which ihe gọọmenti ji wee pụta wee sị mba. Na ya sanction this state, ya azacha state ya security wise. Mgbe Soludo ewepụtabe these laws, ụfọdụ si na Soludo just nọrụ na-eri security vote. Kịta anụ nwa ba agbago mbọ wee tinyego uchu to bring back our state to normalcy. Una tana agba ya mgba. Onwenye Soludo si nya awa n'ọjị nya atụ na nzu nya agba na mmanụ ọkụ na ana nya ekpele ekpele ndị ichie na ndị ana bie. Onwenye Soludo si nya nwene okponsi bie. Onwenye Soludo si nya mena ọdịnala bie. Asi freedom of worship. Freedom of worship a na-ekwu okwu ọ bụ gị nwe ịbịazi na-elita government environment, government road. We don't have road, bad road, no road. Nke nwa governor alụrụ anyị road, alụ bucha aja. Peter chacha buche nnụnụ ma ụmụ ewu ma ụmụ udene ma ụmụ efi. Ebuli edawa na main road na odi eleka na cause environmental pollution in the state. Let us call a spade a spade. Allow the governor to do his best. Obu no make his best to mechezi mbosaya atụ ọzọ re-election, use your card and go and voting out. Ma owu na ịma na inwe the power, na inwe the capacity, na inwe the followership. Maka na obu na ihe niile a na-eme ndị ọdịnala na-eme na unu anaghị egosi na social media before God and man. Government wouldn't have made a law that affected a little of your activities. There are so many videos for that. It cannot solve. We are human. So let us try and I muta joy and daughter kai mutesi buyeva. Onwe video nke mfulu ebe a na-egbu horse, ebe a na-egbu efi. The way si egbu the efi abụrụ the normal way si egbu anụmanụ. Asimu no ka the ogu si well this. Now let us tell ourselves the truth. Please and please and please. Allow one Soludo the governor. Nke abụrụ campaign can na-emele anybody. Mana allow one here to try his best to work for the people of Anambra State. Allow one year to do his best. To do his best. Onwere mgbe ị nọkọta anụ na ndị
mmadụ nọ na okwu agwụ na-eme agwụwa ma ọ na-eme ihe mmụọwa gọvanọ bata pịasa ihe na-eme. We want to censor the ordinary culture. And let me remind you, ọbụ na ị mara ọmalụ abịa na Roman Catholic Church onwe ihe a na-akpọ Black Mass. O nwere ya wome in the Roman Catholic Church aka Black Mass. And anaka Black Mass, my dear friends, another 18 na camera. O nwere ụfọdụ ihe aya na-eme na Roman Catholic Church. Ayara na-etinye na camera, ya afia na camera. Abịa na charismatic renewal. A na-eme deliverance, anara etinye na camera. Abịa na charismatic renewal. A na-eme counseling, anara etinye na camera. Abịa na Catholic. A na-edo confession, anara etinye na camera. So si ya na-etinye na camera, e post na media bụ ihe ọ ya awa anya ifo. Iwelie gbankili ọtọ ya ụtọ dị mmụọ mmadụ anụ arụghị mma. Let the ordinary people learn how to put away some few type of cultural practices away from the media. Away from the media. Ụfọdụ ndị ọdịnala na-ebe akwa na-akwa akwa na-asị na ndị Nollywood melu the world ji wee believe na ndị Igbo ndị eji ọgwụ ego igbu mmadụ, ịtọgbu mmadụ, igbu di mmadụ ka wee di na nwunye and so other vices, cultural vices a na-egosi na Nollywood. Mana ọ da asem ndị ọdịnala ya na-agwụ oke ite, na-egbu anụmanụ, na-egbu ọbara, na-eme so many things, na-esie foto, na-epostu na social media. Kedu ihe na-achọ igosipụta? Let us call a spade a spade. Biko, allow one of the governor to do his best, to do his timely best, because he has time to do his best, to do his best to save the situation of the state, to save the security situation of the state. O nwere ụfọdụ obodo dị na Anambra anara abazi aba, nwee ụfọdụ obodo ya wee banye na Anambra ya afụ moto. All those things with insecurity. And the one choka state are flourish both in economy, political, and the civil otherwise. A man I sanitize the state and make the state safe for the citizens of the state. Thank you. Thank you for watching this video. Please subscribe on this channel, share this video, like and comment. Drop your thoughts on the comment section. Subscribe on this channel. Thank you for watching. God bless you.